Any market where touts operate, any market will get calls, touts operate in this market, we will disband that market union that day. So, ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo ekwuola wee sị na ahịa ọbụla nke nọ n'ime steeti Anambra ya ga-anọgide wee nụkwa na ndị agboro ka na-arụ ọrụ n'ime ya ọzọ, na ya ga-anapụ ndị isi otu na-achị ya bụ ahịa ọchịchị n'aka ma were ya wee nye ndị ọzọ. O kwuru nke a dịka ọ na-agwa ọhaneze okwu n'otu ọgbakọ bụ ebe ọ nọrọ wee kọwaa na ya achọpụtala na ọtụtụ ndị na-achị ahịa dị iche iche nke nwere na steeti Anambra na-eji ndị agboro ahụ wee na-arụ ọrụ ọjọbọ dị iche iche n'ime ya bụ ahịa nke ha na-achị. Dị ka o siri kwuo, ọ sị na oge erula mgbe ya onwe ya ga-eji ụkwụ ya wee na-agagharị n'ahịa dị iche iche nke nọ n'ime ya bụ steeti Anambra ka ya were anya ya wee na-ahụ ma werekwanụ ntị ya wee na-anụ ka ahịa si aga n'ime ahịa ọbụla kwa mgbe. Ọ gakwara n'iru wee kọwaa na ihe eji mara ndị otu ndọrọndọrọ ọchịchị ha bụ Akụkọ bụ onye ayala nwanne ya, n'ihi ya o wee sị na ya agaghị anọrọ n'ọchịchị ma na-ahụ ndị isi otu ahịa ebe ha ji ndị agboro wee na-emekpa ụmụ ogbenye bụ ndị na-agbapụta n'ahịa ịchụta nri ụbọchị ha ahụ n'ime ahịa. A sịla na Solex sị kama lere onyonyo ya. successes we make with regards to this war. Yes. Very good. From April 1, whether it will be renewed or not renewed will depend on the success that we make in this war. Any market where touts operate, any market will get calls, touts operate in this market, we will disband that market union that day. So, that's why I wanted this meeting, what I'm just conveying to you, very, very serious, because tomorrow I would have demanded that this meeting be held here. And you bring all of them from all the executive, all the entire. I wanted them to hear me clearly. They are not here. Okay? You will have to convey that message. If it happens in main market, then you know that the leadership is not ready to work. They step down. If it happens in Ose, then the leadership is not ready to work. They leave. If it happens in any market, because these leaders use all manner of this house also to harass innocent men. Yes, solution! Confirm! No. Don't worry. I am coming to the markets myself. I will come. I'll come to the market. I have said it that part of our response, because the motto of our political party is leave no one behind. Be your brothers and sisters keeper. And so I had announced as part of the palliative and also central to the manifesto and the programs of Akụkọ that we should not collect anything from all these hawkers, battle pushers, traders. You go to somebody who has this small table, wheelbarrow, organizers, and all of these people. We said we should stop collecting anything from them. Yes, Thank you.
I think that's why when I say I'm disappointed they're not here, because I wanted them to hear me. Because each market will now be responsible. These people, they're there, they will be here, they will be in all places stationed. But each market leadership will now take responsibility. If there is any touting in main market, the leadership there will go down. Yes. If there is touting in Ocha, the leadership there will go down. That is it. That's no if and but about it. And Ocha, you guys, I think this message, you're going to have meeting, you're going to call all your people from assistant to whatever, for each market, all the executives must attend that meeting and write the attendance. I want to see the attendance from each market, so that this message is passed down to them. They know that they are working day by day. Each day they go. The day this touting or collection of all these things from these innocent, helpless and heartless people come there to shop, and all you end, he buys something from there, even to go to the vehicle, somebody stops him to collect. Then he goes to collect, somebody stops him to collect. There are several people issuing receipts and issuing all kinds of stuff. And the ones that are receipted and non-receipted, all this must stop. All this must stop. And anybody who is stopping anybody and collecting, asking you to pay whatever and so on and so forth. Of course, the revenue agencies are there, but the revenue agencies know where they operate. Not in the markets. Okay? When they get to the markets, it is the shop owners, not those who have come to shop. Nobody should harass anybody who comes to shop. Nobody. Because once they continue to harass these people, then people stop coming to Anisha to buy. Akwikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala na etu anyị si eme ya. Deere ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na akpịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.